duru m gafee ajọ ụwa nka, duru m gafee osimiri uhie, duru m gafee ịkwa akwa n'iru uju, duru m gafee. Jizọs duru m gafee ajọ ụwa nka, duru m gafee osimiri uhie, duru m gafee ịkwa akwa n'iru uju, duru m gafee. Jizọs duru m gafee ajọ ụwa nka, duru m gafee osimiri uhie, duru m gafee ịkwa akwa n'iru uju, duru m gafee. Onye nwe anyị duru anyị gafee osimiri uhie a. Onye nwe anyị duru anyị gafee ịkwa akwa na iru uju, dịka ị duru ụmụ Izrel wee gafee n'osimiri uhie, iwe napụta ha n'aka ụmụ Ijipt. Onye nwe anyị otu aka ị ga-anapụta ya n'aka ọrịa nke nọ na mba niile wee na-asụ ụwa akwụ, wee na-egbu ụwa, ebe niile na-akwa akwa na-eru uju, obodo niile na-akwa akwa na-eru uju n'oge a. Jehova, ị gaghị ekwe ka anyị kwara akwa. Jehova, ị gaghị ekwe ka anyị riri uju, n'aha Jizọs. Okwu anyị n'izu ụka a ka na-arụtụkwa aka n'ọrịa korona. Isiokwu anyị ka bụkwa ka onye nwe anyị mee ebere, ka onye nwe anyị mee ebere. Nwaanyị nwoke Chiedozie ga-ekele Chineke, ya onye mere ka anyị dị ndụ n'ala ndị dị ndụ. Ọ bụghị n'ike aka anyị ma ọ bụ n'oke ezi omume anyị ka anyị ji dịrị ndụ n'ala ndị dị ndụ. Chiedozie, kelee Chineke. N'aha Jizọs. Amen. Chineke, anyị na-ekele gị maka ndụ i nyere anyị. Anyị na-ekele gị maka nri i nyere anyị. Anyị na-ekele gị maka ọpụpụ anyị na mbata anyị, ilekpuchi anyị, ekpuchi ụmụnne anyị. Chineke, nara ekele n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nara ekele. Ngị onye na-edu anyị na-echebe anyị, ọ bụghị na oke amamihe anyị maọbụ n'oke ezi omume anyị maọbụ n'oke ịdị ọcha anyị maọbụ n'oke ịma mma anyị ka anyị ji wee dịrị ndụ n'ala ndị dị ndụ. Onye nwe anyị, ọ bụ n'ihi ebere gị, ọ bụ n'ihi amara gị. Dadi, gaa n'iru ikpuchite anyị, gaa n'iru ime anyị mma, gaa n'iru ido anyị ndụ, n'aha Jizọs. Anyị na-ayọ Chineke ka o mere anyị ebere n'aha Jizọs. Nne nna ga-agụpụtara anyị abụ ọma 142 amaokwu nke mbụ. Olu m ka m ji etiku Jehova, olu m ka m ji arịọ Jehova arịrịọ amara. Onye nwe anyị, ụmụ oru gị na-etiku gị. Onye nwe anyị, anyị na-akpọku gị, dadiza anyị, zaa anyị. Jehova, mere anyị ebere, mere anyị amara. Chukwuọma, agbakọtala anyị azụ n'aha Jizọs. Amen. Jehova, n'isi n'aka gị ka anyị na-ele anya, agabigala anyị mgbe ị na-eje, mgbe ị na-ala, agabigala. Aka na-agwọ ọrịa n'aka gị ka anyị na-ele anya, agabigala anyị mgbe ị na-eje, mgbe ị na-ala, agabigala. Jehova, n'isi n'aka gị ka anyị na-ele anya, agabigala anyị mgbe ị na-eje, mgbe ị na-ala, agabigala. Ọ dị mma na-eme mma n'aka gị ka anyị na-ele anya, agabigala anyị mgbe ị na-eje, mgbe ị na-ala, agabigala. Jehova Rafa, n'aka gị ka anyị na-ele anya, agabigala anyị mgbe ị na-eje, mgbe ị na-ala, agabigala anyị. Onye nwe anyị, agabigala anyị mgbe ahụ ị na-eje, mgbe ahụ ị na-ala. Jehova, agabigala anyị, mere anyị ebere, gbaghara mmehie anyị. Chukwuọma, ụzọ na ụzọ ọbụla nke anyị si rie mperi, ụzọ na ụzọ ọbụla nke anyị si megide eluigwe na n'iru gị, dadi, gbaghara njọ ụwa, gbaghara njọ ụwa, gwọchawa ụwa ọrịa. Chineke, gwọchawa ụwa ọrịa n'aha Jizọs. Chiedozie ga-agụpụtakwara anyị abụ ọma isi nke 70 amaokwu nke mbụ. Chiedozie, gụpụtara anyị abụ ọma. Chineke, bịa ọsọ ọsọ ịnapụta m,
Jehova bịa ọsọ ọsọ nyere m aka. onye nwe anyị bịa ọsọ ọsọ napụta anyị, bịa ọsọ ọsọ nyere anyị aka. Chineke nụrụ olu anyị, nụrụ olu anyị n'aha Jizọs. Mama anyị ga-ayọkwa anyị mgbaghara mmehie. Ya onye nwe anyị Chineke nke onye na-agbaghara njọ, Jehova gbaghara mmehie anyị. Mama anyị yọọ mgbaghara mmehie n'aha Jizọs. Amen. Ezi chi anyị dị mma na-eme mma, isi iyi nke ndụ mmalite na ọgwụgwọ chịrị ọzọ, dike na-agha dimkpa n'agha ọka ovuru ụzọ. Na anyị ụmụ orughị anyị agbakọ n'oge a na-ebekuru na-akpọkuru, anyị na-ayọ ezi papa biko nụ ụzọ ọwụ na anyị si mehie megidere onye nsọ, biko gbaghara n'ọnọdụ a papa. Olee edo ka anyị na-agaje ma ịhapụ anyị? Onye nwe mgbaghara anyị, sachaa anyị n'aha Jizọs. Dadi gbaghara anyị, sachaa anyị n'aha Jizọs. Onye obiọma, Chimdị mma na-eme mma, bịa nara ekpere anyị biko. Ma anyị ma ekpe nara gozi anyị amaghị ekpe, papa were aka ude ekpere anyị n'usoro ka ọ kwụrụ anwụrụ ọkụ ruo oge ntị. Nna nke eluigwe, napụta anyị n'ime ọnọdụ a, napụta anyị n'ime ọnọdụ eze ebube. Anyị ayọghị onye nsọ nke ụwa niile, gbaghara biko, gbaghara ezi papa anyị. Hapụ udo ole onye do ga-ahapụ ide-eme anyị agha. Gbaghara ezi nna m na anyị emehiegwo megide ya. Anyị ekwesịghị ka akpọ anyị nwa gị ọzọ. Ezi ndụ adịghị n'ime anyị. Chukwu ọma, gbaghara onye obiọma n'aha Jizọs. Amen. Onye nwe anyị gbaghara, onye nwe anyị nụrụ olu ụmụ gị Chineke. Onye nwe anyị zaa anyị mgbe ọbụla anyị kpọkuru gị Jehova, zaa anyị. Ekwela ka ihere mee anyị. Chukwu ọma, mere anyị ebere n'aha Jizọs. Taa bụ mkpụrụ ụbọchị 5 n'ọnwa 4 n'arọ 2020. Taa bụ ụka ịgụ nkwụ. Taa ka onye nwe anyị gara Jerusalem dịka eze, ebe a rara ya nye n'aka ndị ọbịa, ebe a nọ ma kpee ya ikpe ma makwa ya ikpe ọnwụ. Onye nwe anyị na-ebidogo njem ịkwado maka ọnwụ ya. Ka anyị nọ n'ekpere gaa n'iru na-ayọkwa Chineke amara ya na mgbaghara mmehie, ka o yinye anyị amara ya dịka uwe, ka anyị gaa n'ụwa dịwakwa ndụ. Onye nwe anyị nụrụ olu akwa anyị, onye nwe anyị nụrụ ekpere anyị, onye nwe anyị mere anyị ebere, gbaghara njọ anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Zamo, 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 Chineke mo. Zam, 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 zamo, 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 Chineke mo. Zam, zam, zam. Ụmụnne m, ka ọ dị n'otu mgbe a n'izu ụka ọzọ, okwu anyị ka ga-arụtụkwa aka n'ọrịa korona. Isiokwu anyị ka bụkwa ka onye nwe anyị mee ebere, ka onye nwe anyị mee ebere. Nọdịnụ mma, ka anyị nọdụ n'ekpere, ka anyị mụrụ n'anya nọdụ n'ekpere, n'ihi na ọsọ onye nwe anyị ga-agwọ anyị ọrịa, so onye nwe anyị ga-ekpochapụ ọrịa ọjọọ a nke bịakwutere ụwa. Nọdịnụ ụmụnne m, ka ọ dị n'otu mgbe a n'izu ụka ọzọ. Zamo, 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 Chineke mo. Zam, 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 zamo, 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 Chineke mo.